Do you have problem with God? Yes. And when problem with God, is you take a biog. I'm a my God. I have God. I never cook with the balloon, never cook with God. I have God. God won't carry grown that I can't promote the end like I can God. I have God. I have God. Imachukwu abu chukwu ka ị chọrọ ebe anya na-ekwu okwu chukwu ọ bụ God ka ị na-ekọla akọ gị na God ga-agbago ịghọtago ịchọ ịkọ akụkọ God ịkọla aka ahụ gbadaa n'ụlọ ụka ebe a na-eme nkọgheri ma ịchọ ịkọ akụkọ chukwu ịbịa ebe a ya ekwuo gbasara chukwu anyị bụ ndị Igbo ya na-emefe ndị ala chi emefe God gbago ebe abụrụ ebe a na-emere God. Thank you. When you born they promote God. They promote you again, man. Very easy. And you can stop this nonsense. I'm going to know how because you got block go walk whoever Allah ha bolu. Tell the or you can the right up or I force a book with Negudia. If you are my channel, there rubbish ya. ile nletọkwa agụ n'ọnụ dị anụmanụ okooko ebe a ka ị na-abịa Jones chukwu gbaa agha ọkụ dị ya iwu Gambia ezi ebe bịa n'usoro m ọgụ maka God chukwu gbakwa agha ọkụ dị ya gị na God ga chukwu bụọ gị na God ga ahụ ezi nwa anwụ ihe mmụọ na-esi isi ikwu Chibo Harrison nwanne m kenchabo mo Louis Marizu Obukara Chibeze Amandi ala akale Frank Chikwe Mr. Steve nke a bụ ịgwa ya maka God ama nwere problem with God. Why na I have problem with God? Gboro ka iwepụtago ọnụ ga kwuo maka Chukwu. Oh God ka ị na-promote ya na Jesus ala gbagbukwe gị na Jesus na God ga ya nke anyị nwere anwụ ife ọ bụ to you Chukwu enwezi ife ọ bụ ị na-enetu ya anya ihe netu Chukwu ị netuo ya anya je kpọọ God ọ dị ka isi adịrọ mma agwakwa gị ichi izuzu dat na abịa na my channel jekwa zuzu ya n'ụlọ ụka ife anyị na-ekwu okwu ya bụ Chukwu ka anyị na-ekwu okwu ebe a enweghị ihe gbasara anyị na gị na useless God ga ebe a God na-ala nwaanyị na-atụba nwaanyị ime mụta nwa anụmanụ enwe a na-akụkwa akụkọ ndị mmụọ ya nwanne gee ntị make I tell you mmebinye gị update ka onye a ji ezuzu ife dị ka onye chuzi nke ọ bụ agwara m ụnụ ka m si wee baa flight aba m plane na Dubai wee na-anata Nigeria na wee bụ na ihe niile plane aha ebe a passenger nọ n'ime ya pekata mpe ya bụrụ 150 n'ime mmadụ 150 mụnwa amakwa about first class a na-ekwu kibara ya economy ihe niile a nọ n'ime moto accumulative motors nwanne m ekene gị kencha bụ ụmụ ihe tego anyị nche niile nọ n'ime plane a onye ọbụla dọna ana n'oche ka onye azụrụ azụ ya dọna ana n'oche sofu idiot onye Igbo sofu onye Igbo bụ onye kwụ ọtọ na plane a efu Bible nwoke a bụ Bible a ka ibu maka the man the short the video aka m nwere intact onye ịchọ m rụọ the video bụbụta ya echefu ya nwoke a kwụ ọtọ n'ime plane wee na-akọgheri ihe buru Bible n'aka wee na-ene nwoke wee kọgherigide ihe ọ na-akọgherigide o nwezi oge o ruziri ike agwụbana ya o wee dọna ana wee nwụrụ nwoke n'elu wee si ya nwoke m ifele ọ na-emekwa makwa mmadụ one nọ n'ime plane a ndị si from different countries ndị ọcha na ya ndị ojii iche iche ndị country ha na-emebe nọ ebe a onye ọbụla akwanyere onwe ya ugwu mara na ọ nọ
mara no na n'ime plane, not different people n'ebe na onye ọbụla deserve privacy ya. Ifelo na-emedukwa unu so unu bụ ndị Nigeria, so unu for God, so unu my God, so etu a ka anyị si wee mụ ya wee pịrị ya. O nwere onye nke nwa wee welite onu ntụ na ọbịa ka ọ sefu onye mpịa onye ahụ ofu question onye agbagharịba ihe nke ọzọ onye abụkwa ndị Nigeria, all other countries gbachite nkịtị ka ihe ejima na Nigeria bụ ndị ala juru ya na ihe niile juru ebe agwa na ndị adị mma chịta esuo ọkụ ebido n'isi. Anyị wee jegide wee ruo na Murtala Muhammed Airport wee sị ngwa nwa God bịa na kọntrị gị ka ọ dị, gị nwa na-achọ ka ịzọpụta ụwa n'ebe ị na-anata ka ọ dị, udogonogo anya n'isi n'ọkụ mmụọ pụta n'ọkụ mmụọ a ka ị ga-ana ife oyi ọkpọ kootu ka ọkpọ efu ka ọha oyi ya n'ahụ wee bata ka ọ wee bụ niile ezi ozi ọma na-ebu pastọ ka iji wee yiri kootu. Ngwa ya anatara yiri kootu hit wee ịbata n'airport anyị hit abịa nnenye n'ime plen ahụ efu ndị kpụrụ onwe ha ndị chuzi mmadụ eyicha akwa chịrịkịrịka akwa ụkwasa n'elu ya. Efu na ndị Bible the only people ga-agụcha akwụkwọ nwee PhD still bụrụ mugu ya sị na yes I can be a fool for God. Ụmụ anụmanụ mmadụ esi ebe a wụrụ ara jebe na Germany, ruo na Germany nọrọ n'airport anaghị akụ aka ndị chuzi na-abụ nya a na-emesị ka ndị agbụrụ ọgwụ ebe nwoke a bụ Lazarus. Ọ bụ na o relizi ya ndị a niile ya onye idiri ka o relizi ndị a ebe nwoke a kechiri ndị a debe dị pawa eji kechi ndị a nya aghọtaba m ebe o si wee weta ya, maka o were pawa kechie gọvanọs anyị eribe nri maka chika nna agwa gị. O were pawa kee ndị gọọmenti anyị kee gọọmenti ihe niile adị mma ozugbo o were ya jee kechisi ụmụ mmadụ ndị mba anyị wee na-ezuzu. Onye ịmakwa ihe bụ Germany German obodo na-alụ Benz BM VW obodo ama ama Dutch yes Dutch vrak nke obodo a alụsiri ike, obodo gbachiri ike. Ọ bụ ikọnọmi ha ka ị na-ekwu? Ikọnọmi dị mma ka mmadụ si ebe a wee jebe ebe a sị na ya na-eje ozi ọma. Nya ije ka ije zọpụta ndị Germany na ha ama ihe, iji zọpụta ndị Germany na agụụ na-egbu ha ka iji zọpụta ha na gịnị mere? Mbụ ka nghọta ozi ọma eji ije ebe ahụ ijire Germany ozi ọma. Ndị agha anụba ozi a bifo Jizọs gwara na n'ihi ebu ozi a wee gazuo mba ụwa niile, nya ka iji wee buru ozi a wee jebe Germany Dutchland ka ijiri ozi ọma jebe ahụ ịkụ aka. Amamihe ndị a ji were necha ụnụ gba ụnụ nkịtị maka ọ bụrụ na ọmụ bụ chief security officer ụnụ ncha na-ejire m nga mma atụtụ ka ụnụ ncha niile rụkwuo ma ndị ahụ renjiri ya bụ ihe ụnụ ncha eje kụọlụ nya 15 years mgbe eji ya pụta ichala isi awọ na ọhụụ ma ebe niile ajị awọ ga-adị ya befe na-apụta a na-ezuzu ebe anyị plen chịrị ya agakwasa na ọnwa ife iyi na-arụ bụ afụgụ ka afụgụ as a special person, afụgụ ka ịdị iche, ndị Chukwu metụrụ aka ndị dị iche na ndị ọzọ. Mbụ ka ihe iji wee yiri nonsense ya afụgụ ka afụ gịnị? Afụ ha anaghị afụ God of Lazarus. Onye bụ Lazarus? Onye bụ kwa nke anaga ka onye amụ ibi na ọfụgokwa ebe nwoke a na-aga ije. Ọ bụghị egwuregwu, abụghị ịkparị mmadụ. Nene vidiyo ya ka o si na nke o jiri Dubai, ọ na-aga ka onye amụ ibi. Nene nwoke a ahụ dị onye a nwoke a m fụrụ ahụ adịghị ya. Kwa m nwa na-agwa gị na ọ bụrụ na efu adị vidiyo ya na Dubai efuru ya arụ adịrọ that man, ọ dị ka ihe a pọmpụrụ apụ, ọ dị ka mmiri karịrị ya na ọ dị ka ndị a na ka ifu onye na-achị eyi alọfụ onye ala dị na arụ onwe ka ọ na-adị. Nene dị man na
ọ ihe ndị okechiri ekechi dịka ya na-esogharị ya. Ịfụzi adịman na Dubai ọ chịkwa nọnsensị a yiri o. Oyi họ dị rubbish, oyiri suit dị nwa oke n'anya, mana ndị a ka o ji kechisi ya ure ha wee gbazuo wee na-ezuzugharị. Ọsọ na choosing ka mmadụ ga-eyiri rubbish ya bụrụ osisi nke a n'isi si ya bụ mopo. Ọ dịka ihe anyị na-eme mgbe anyị dị na ụmụazị eje zotie n'ukwu unu ezo n'ukwu unu ịgbapụta mmadụ eme pịọ maọbụ kpuchim ịdaa ihetego ihe a ka ndị a na-ezuzugharịsị na streeti. Nwoke atọ nụrụ ndị a na-awụ ara mmadụ fụ ebe ide o buru onwe ya jee tụi n'ide na-atụrụgharị ụmụ agbọghọbịa ha na-adịsị ka ntaka n'akị nya ndị tara akị sigo na mmadụ pụọ. Ị na-ene na ụmụ agbọghọbịa si ebe ahụ onwe ihe tọrọ ụtọ na-arụ ndị a, onwe ha nke dị atraktiv. Ị nene ndị mama dị na ya adịsị ya ka ikpo ya ekpofu si na mmadụ pụọ. Ọ bụghị isi ka o ya emezi nya akpa isi efu nye mechie wee were nke a kee n'isi nya ka ha hapụ ịdị atraktiv. Ihe akwa bụ na ị na-ene onye na-ajụ kedu ụdị mmadụ bụ ya. Religion egbuo na ndị be anyị ọkachi. Chefuo na nwaanyị kwesịrị ịbụ ife a na-ekiri ekiri. Nwaanyị kwesịrị ịbụ ife a na-ekiri. Jee gụọ Songs of Solomon ka ibebe Solomon na-ekwu ife gbasara ụmụ nwaanyị. Nwaanyị bụ ife nkiri ka ọ bụ ya kpatara na onye Igbo na-alaiki ka ọ spend ego ebe nwunye ya nọ, ka ọ ya bụ nwunye ya pụta na-asị nna n'afọ nwunye onye a eyi na nwaanyị amakazikwa. Yes na nwunye gị kwesịrị ịna ya anya ọgụọ gị agụụ. Ọ bụ na nwunye gị adị mma n'anya apụta echi si na afọ di ya na wite onye ọzọ aya sị yes why not, na-efu nwunye ya mgbe ọbụla dịka Igbo ahịa mee onwe ya agadi nwaanyị. Onye dị young aghọ agadi overnight. Ọ ihe a na-eme ebe a efụzia ndị nne nwaanyị adịghị ya ka nkịrịka mmadụ Igbo ifịa. Efụzia ndị nke kpụrụ onwe ha agbọghọbịa ebuo ha ọnụ ya a na-asị mmadụ iwefụzi ụmụ okorobịa ha anaghị awụ ara dịka jonki hai chukwekwepụra. Ọ ihe a ka mmadụ kuniri na South Africa. Ndị ohi wee bịa ebe a na-akpọ Ellis Park. Unu ga-ama n'ebe bụ Ellis Park na ebe a Nigeria gbalụ maachị oge anụnwa agba 2013 African Tournament Nigeria win. N'Ellis Park ya o nwee ebe ndị be anyị na-elegasị moto ebe ahụ ka ndị ori bịa dị ya. Nne makwana ndị ori n'obiala onye be anyị wee chọpụta na ndị a ndị ori wee tisuo ha ebe a na-achụzi ha. Ndị chuzi na wee mapụta ka ha jide ndị ohi n'aka. Ndị na-anụkwa ihe a na-agba mmadụ ka nchi na South. Na onwe anụ ka onye ohi na South Africa jebe izu ohi ejighị egbe a na-egbe ahụ mgbọ ga-adị ya. Mba dị negotiate nke ahụ mgbọ ya adị ya. Mgbọ abụkwa ofu maka na ihe ndị South ji agbagbu ndị be anyị bụ na mgbọ dị very cheap. Ị na-anụ ihe nna agwa gị mgbọ dị very cheap. Jụọ kpọọ kọlụ etu ihe esi wee jesi nye gị chawama 4,000 5,000 etu a ka mgbọ si dị cheap ebe a ha na-enwe ya enwe. So ọ bụrụ na egbe oji bụ 9mm ọ ya mee kichi ọnụụlọ odiri ọfụma ụbọchị ọ ya agbago. Ọ bụrụ na n'isi ka ọ kpọpere ya ọ ga-agbagide that particular place n'isi ga make ya sure na ebi ụwa ọzọ n'ihe enwe isi ọ ya agbari brain ahụ make ya sure na ebịa na ihe abụzi mmadụ ọzọ gbarie ya complete. Ka onye chuzi nnechere anya wee jee ya na-echizi anyị nọ ndị abịa mee na onye nwe amụ ji wee agba AK-47 ọnụrụ onye AK-47 nọrọ ya AK. Anyị agwa ndị a unu afụna nkwugheri a unu emezina nkwugheri. Ụfọdụ asị na ihe a bụ na testimony ahụ onye nọọ ihe o mere imagine ma ọ nọ na nlọ ihe abịakwa na nlọ. Unu abịakwa na zuzuo ya in real life. Ejere ajeje zuzuo ya na South Africa. Ị na-achụ onye ohi ka inwu di ya n'aka na-emere ya amechuzin. Onye a wee were nwayọọ
wee release elu ovu mkpụrụ ovu gbaa ya onye choosing na wụọ n'ala bulletproof ya wee wụọ ya n'ala bulletproof ahụ ejide nwụda bullet nke o ji ejide nweta anarie a na-ejide ojukwu n'aka nweta ka ị chọrọ ijide kama omeke ọ ya agbagide ụlọ egbe ọ bụ mmadụ na ọgbagbuo kwakọrọ m n'ofu onye mụ na ya kwesịrị onye anyị plan ịnata Naijiria Easter Sunday agbagbuo ya na Friday diga ya akwadocha na ịnata Naijiria ọ paakị ya na ngwa ahịa n'ọzi na ọbịa kpee mbọ ikpecha mbọ na ịma mee mbọ na kpụọ isi dozie onwe gị kwadozie nya anyị nazie ka izu ike echi dapụta nwanne echi ka ịba plane ka ọ na-anazikwe ka this boy ji amụrụ ya gbaa ya egbe after ka ọ gbagburu ya another robot nọ n'iru nya robot bụ traffic light ịma na South Africa from street a to street ya ifụkwa traffic light etu a ka o si wee gbago ogologo ọ gbagbuo nwa be anyị ebe a onye unubi gbagbuo ya pụọ na nkenu gbaa onye ọzọ pụkwa na nkenu gbaa onye ọzọ nya aka ya triga ọ na-akpọzi ụbọ ka Oliver de Coque etu a ka o si agba ndị be anyị na-aga nyenoche ihe ndị a niile iwe kunye jebe n'eta na-agba ka a na-agba gịnị ya ka ije ka ijide n'aka ya bụ ịnụ na-agbara mmadụ ebe a isi ebe a na-anarị ya anarị na ịma ma gị nwa ya bụ next obodo ahụ ị na-ene anya dị brutality ụbọ na ụfọdụ nwụrụ anwụ ebe ahụ abụọ ọnwụ ha kwesịrị ịnwụ n'ọnwụ mmadụ ọ bụrụ na ị na-anụ olu m na ị nọ na South Africa na-anụ ihe na-ekwu kịta gekwa ntị o nwekwa warning nchọ ka nchie gị o bukwe nwata ụzọ sibe ite na-ebi ụzọ enwe mkpọmkpọ arịa ya mkpọmkpọ ite tụọ bụ isi chekwa ya ifugokwa kọrịdọ na paseji ị na-esi aga n'anyasị na-egekwa ntị adịkwa ịma na etu esi wee lụ dị obodo bụ na ụzọ dị ebe moto na-aga mana sidewalk one bụcha n'okpuru ụlọ ahụ arụrụ ebe a na-akọvazie enu ya ọ na-abụrụ deki na alụ mana ọ n'okpuru ya ka esi na-aga o wee bụ na each one junction ọbụla a na-adọbịa ife eji ekpofu ahịfịa a na-adọsasị dosbin ebe a ka ọ ga-abụ moto na-ebu dosbin mapụta ka o buru ya ụmụ ite a na-ejekwa ebe a jee dina n'ime ebe a dosbin dị na-egekwa ntị ha na-eje dina na dosbin onye na-agazi iche na dosbin ya ama na mmadụ ikekwe ijere klọb ṅụcha mmanya na-ana ijechakwa klọb na-ana nọrọkwa n'etiti ụzọ nọrọ n'oyilo na-aga n'ụzọ agakwana na sidewalk n'abalị maka na ebe ahụ o dina gị nwa ka ọ na target ị na-agafe okpogu n'ọkpa na-abụ otu a ka o esi kechie ọkpa gị ahụ pawa gị bụkwa n'ụkwụ ahụ ka ọ dị maka ihe ejiri ha anaghị onwe ihe eme ihe eru ala ka ị na-eru ala ka ọ na-amịrị mma o ji ebe a na-asụghị ya ebe ọ bụla ọ fụrụ na-asụ ihe ọ na-asụghị ya bụ ka ọ sọbdi ughu ike bụkwara anaghị ka o nwee ike zuo oge ori maka o bilivu n'ebe onye Naijiria na pawa gị dị ss ị na-eri akpụ enejigo ka nkụ ọ ma na ihe apịgbu ya n'aka so ọ marago na ife o ji ya ahọ mbụ oge bụ mma n'ihi o ji ọ na-asụ gị o nwere ike asụ ọgwụ mmụgbo na-aba asụta gị na kidney ọzọ ọbụla asị na onye a na-egburu ya n'abalị maka egburu na onye a nwụrụ agbagburu onwe ya ọ bụzi na South Africa so otu a na-agwa ya na uche ga-adị ya ka anyị wee na-ekwu okwu ihe ndị chuzin na-eme onwe ha onye chuzin wee jee wee fụ nwa ịta na-agwa gị ha abụ ịta ewo mgbe ha na-agba ndị be anyị na ke test ya mara ma mgbe ọ na-abakwa ndị a na-arụ etu maka ihe afụ onye be anyị mkpụrụ ụzụ kpocha ụzụ bụrụ bansa na klọb ndị akirikata onye asị ka agbake na onye egbe ka a mara ma ọ ya abakwa agba ọbanye ị na-eti na ndị agbaala gị egbe agbaala m egbe agbaala m ọ bụrụ ka onye be anyị si wee nwụ ihe niile a ka ị ga-anụcha ịfụ nwa ịta iwe jee mi I'm choosing who are you ilenugo niile ha duwe ọ gwara gị na ya bụ ịta mgbe anyị na-eme I'm choosing who are you amịta ọhịa ọ na-agwa gị ihe anụ ahụ ndị ọda nya nwoke m gịnị ihe ọ na-agwa gị amịta ịta bụ etu anyị si akpọ ndị aboki ịta bụ my friend ya akpọ ya bụ eita ya oyim eita so ha nwa na-akpọzi na-akpọ ya ịta ọ ka ha si ekene eita echi ịkpọ onye si ya eita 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 anyị na-akpọzi ịta anyị nwa bụ ndị Igbo na-akpọ ya ịta nwa ịta ụmụ ịta
nya ndị ụmụazị ndị akpọziri ịta abụzi street zikọ ndị anụnwa agụụ na-emerụ arụ bụ na efe adịsị aka ya na-achị nwụ anwụ na-agba ahịa ha na-agba ahịa na-eku nke a na-eku mkpụrụ mmiri ha ji efe ọ dịka ihe na-anwụ anwụ ebe anyị na-anọ o mere eme na isi ma o mere eme ụtụtụ ka mma gbanyere vidiyo a n'abalị ya ụtụtụ ebe anyị na-azụbu ahịa ebe nna anọ o nwere oge o ruru a na-ebutesi ozu ha anọkọta nke agụụ gburu ọnwụọ ighọtago so ọ na-aba ha nọkọtazi onye ha na-achọzi ebe onye ha ga-egbu ha gbagbuo ogu ka e nwude ha jee tii ha na nga ka ha na-afụgodo nke bụ nri na-eri nke jechazie nga ahụ pụta efu ya ọchịrị ahụ ị na-asị nso onye a dị etu a ọya ha na-eme ọgba agha egbe misie a ga-atụ ya nnukwu nga mana ọgba agha nwụọ anwụọ onwe ahịa dịka nga o nwere ike oje ebe a nọ 3 months ọpụta ọya kpatara na ha ji ịgbaga egbe mee kie ha chụọ na egbe ala ha gbagburu ya agbagbu ka ifu ka iwu obodo ha si wee dị agba agha egbe ịsọvaịvụ ịmanụ ọ ga-eje ezigbo nga mana ọ bụrụ na agbalụ ga-enwụọ ya na onye na-ekpe ọ nọ na dọkụ nke nwere anyị nọ na akpati ihe abịa n'ikwuru ọnụ ighete efu na oje ma ihe ọbụla o kwuru ebe a standịrị so ọ bụrụ ya ka onye chuzi nku na iwe jee ime ya amechuzin ị na-emechuzin onye ka ị bụ kpọọ ihe ụka jeje wee tisie n'ime ndị mmadụ anyị na-agwa gị ihe ụka mere na anị be anyị na ụka damejiri ndị be anyị dameji dia psyche si na egwuregwu si hapụ ya believe whatever you want to believe ọbụdala na-agbatụdo ụnụ ncha niile onye a ji kpọọ onwe ya chuzin ọkwa Lazarus mepere ya 2003 ọ mgbe emepere chọọchị ya mgbe emepere chọọchị chọọchị enwe afa ọ kalụ the first Sunday without name kpọọ Lazarus jụọ ya ọ kalụ first service ya without name the chọọchị enwe afa because o si na charismatic wee gbapụta anya ukwu ka o wee bido nke ya eso okwu a na-aha achọ ka emezie ya bụ okwu ka a nọrọ ka ezi nọrọ ese ha n'okwu ọ bụrụ opportunity onye agbapụ jee mepee nke ya o mepee ọ dị ọzọ onye ọbụla ana-ezi ndị mmadụ bịaba na etu a chọọchị ebidogo etu a ka esi wee kagide ya wee lụzie na wee ruo na anọzi ebe a nọ n'Ijecha ewee na-eme today onwere ego onwere ihe niile a na-enwe mana ihe niile a bụ ndị na-abịa ụka ya condition their mindset the man damage their damage ekene Chukwu bụ na ha ncha niile afụ n'eziokwu a wee masịta ụfọdụ apụsịtasigo ihe na-afụzi ebe a bụ ikpo afịfịa onwe nke nweziri isi o nwere ndị koturu onwe ha mgbe ahụ gba ọsọ maka na chọọchị ya na-agwa gị chọọchị ya nwere mgbe bụ na Lagos ị na-anya unu na-ekwunu Zion bụ bebi ya bụ bebi infant toddler ka ọ bụ ebe chuzin nọ agbasa ụka ịmakwana chuzin n'aka ụka na onwe ndị na-anọ n'elu osisi ịghọta ya na-agwa gị first crusade ya emelụ na permanent site ya I was there 2004 or 5 mgbe move to that permanent site first crusade ụfọdụ nọ n'elu osisi na emegide mmiri wee zuo that day uzi nke akụrụ ebe a mmiri wee ikuku wee buo ya ọ dịka esend ịgbagode ya ka afọ na ihe a crusade ehud ụmụ okorobịa chuzi na wee kwosite na-agbagharịzi n'ime mmiri a ekwe m ya na-akpọ igbo okooko mmiri like mmiri na-ezo ndị mmadụ amapụtara mmiri na-egwu egwu ihe a ka a na-emezi that day na-agbagharị akara m chuzin na akalụ nchuzi kwa heaven at last eso wee ke ya kati ya ọnụ kpụrọkwuo nne m tie ebe a wee sizie nne m ya pụta na oge nyokwuru ndị a wee ghọta na ezi agara nne m ajị nwoke wee rie nne m Lazarus ọya adịrịghị na mma oge erie my mom o na-eriwa gị o riere nwunye ya n'one ka o rigoro
Gwa nwunye ya nwụrụ na 2010 o liri ofu nwunye ya pụtakwala si n'ikwu ọzọ anyị ama onye ọya anụ nke taa o wezi ihe ekwe ya anụ ya na ọ ga asị na aja never leave you. So ndị a na-eme ife grace ọkwa ị na-afịa jee ka ọnụ ọgụ nkwa ị chọrọ di jen nwere ike 10 years later nwere ị na-awọchi comedy o nwere nke ahịa edere eternity later or 10 years later jee ka ọnụ ọgụ na nke izizi nwụrụ anwụ nke ebu anwụọ who's next? ụka anyị na-aka ụka agwa nwata ife ahụ eme ebụla ọgaranya ọsị mba ka ya tọ n'ogbenye mana ọgaranya na-abịa ka m na-agwa gị kwado agwa m unu si na ekwefuru ebe a na-ekwo ekwo the only pastor ga-agwa gị eziokwu kedịrị dị ite iche gị eziokwu ije na nke ya ndị na-abịa ụka na nke ya elu 10 maka chi o nwere onye chọrọ ịnụ eziokwu pastọ ọbụla sịrị kịta na gị forget kwa na enwekwu ya dịkwa ka prọfesi na gị rapụ na no miracle onye ọbụla agba ọsọ dị nwe onye ga-eje ebe a mana ọ sị gị na ya ga-eme ndị lelele sef n'ili ya onye ọbụla ekwuru jebe di ya ị ga-eme ezigbo vidiyo tie onwe onye ga-awọchị mana eti ha na ike nwaanyị ha nche ekwuru bịa ihe ya ndị mmadụ chọrọ ịnụ m ebe ọbụla efuru na-ekwo nwanne m na kpuo n'ụlọ ifugokwa restọrantị ya pụta ife dị ka ọga ifu ọga nọ na line ọ ga-esoburu efere n'aka na-eche tọn maka chive abụ wit ka a na-ele dice akpụnyere ya nnu akpụnyere ya ose na me dey tell you kedu ihe onye anyị na-esi ihe ọ bụ nke onye ọbụla akwụ na line ndị makwudo esi nri ya nọrọ na-egbu ijiji many things bụ na nna agwa gị okwu mgbe ụfọdụ na-ege ntị ebe ọbụla ijelu wee bụ na na-ele mmanya hia ma efe na iwee na-afụ na ijiji na-efegharị ebe a negharị anya ka ị ama na mmadụ mere onye a anyị bụ ndị Igbo anyị dị bad in a way afụgo m ife o nwego onye esendịrị ijiji to nkie onye a na-ele nri na-ele mmanya esendị ijiji ya na-afụ ebe a bụ ndị agbalụ ji mkpa ebe ị na-eri nri iji a na-adagharị gị na mmanya na-adagharị ibinie na-apụ so ya na-ekwuzi na ebe nka mmadụ ejekwa iji iri nri ya na ijiji a na-azụ nri ya azụ ọ mmadụ mere ya ọ ka ọ chụọ ọgwụ chụtee ya aka ya nwee were ezi ọnọdụ kwechirizie susu ya ka ya na-ekwu nni ya ka ya na-ekwu onye ọbụla na-abịa efugokwa that kind of a person ọ gasị ebe ahụ pụọ ebe ahụ oge m gụrụ baịbụl ahụ unu bụ n'aka o nwere ihe m gụtara ebe ahụ ana m emetụrụ gị aka ka ọ ya bụ na-eme ihe kristian ka ịma ọ sị na warawara bụ ụzọ ahụ nke na-eduba na ndụ mana efugokwa ụzọ na-eduba n'ọnwụ na ụzọ ahụ dị obosala. Narrow is the way that leads to life. That truth abụrụ onye ọbụla ga-achọtanwu ya. Ife melụgụ today iwe bụrụ ọgaranya. Wherever you know today, many people na say, hey, God, when na achọ ịdị ka ịkọwalụ ha ọnụ iburu ebu, kọwalụ ha afụfụ ịta ụfọdụ ahịa ekwe. Ebe ụmụnne gị a na-akaghị njọ na-eche esetụrụ ha. Ọkwa ha na mgbe ị na-eme ya ihe. Ụfọdụ ka ị ga-akpọta ha bịa na nke gị. Ọ na onwe bụrụ sị na ihe abụghị oge m. Ọ na ka ọ na-ịnọba ala anyị na-akpọta mmadụ onye ahụ agba ọsọ na Ejen Togo 2005. That very day akwalụ president ndị Togo a na-akpọ ya Dema. The day akwalị anọ m na Togo. Ya anyị nọ n'ebe a 2 days mụ na oyi nwoke a na-akpọ Ọkigbo. Wee si ebe a na-ana. Before anyị na-elute Gbedahonu amami a na-akpọzide ebe a. O nwee ebe a na-elu ndị mmadụ alịpụta anọ osisi a na-echezi ka chi fopụta ka e wepụba.
na wee na-ekilisi ya millionaires ndị Igbo bai guys kwetọrọ si atọ ute dị na-esi nya nne mmadụ asụ oyi ọ bụrụ ụmụ Igbo na-agba mbọ ebe ahụ ọ kwetọrọ ọma millions ya niile a sịghị na onye anụnwa na ngwa ahịa ka ọlụ ife onye a mere achieve n'ogogiri mana nwoke nọ n'ụzọ na-ata afụfụ sọm na mgbe ahụ ị na-edina ala na-alahụ ụlọ ọ nọ n'ụzọ ndị fayawa na-afa ya moto ọkụ nyanwa na-ata afụfụ a niile ka ọ wee banye mana ị ga-alaiki ọ zụpụta nne ego ya nye biko ya na-akọ ya enwe ka ebe ọ na-eme asị ka eje na bolingo si na ị na-abịa di ya na ebe a ga-eje a na-akụ sunuka a na-aṅụ mmanya na-ata anụ na-aṅụ nwaanyị aka n'ike ọ dịbe a ka ị chọọ imezikọlọchi ibe niile efu na agụụ ga na-ebekwa gị ime abatanwu na that kingdom ị ga-ata afụfụ befe banye ọ ife a ka ekwesịrị ide preach gị ebe a ma a ya preach gị heaven at last ị na-agba mbọ ka ije heaven mba agwakwa gị ya ruo echi heaven dị mana ọ n'ụwa ka ọ dị heaven bụ onye tagidegara afọ gbagide mbọ mee ihe niile a na-eme jisi ike kụkọta ihe a na-akụkọta ihe a na-agbata n'ọsọ were medalụ nke ya nke na today na coke gụọ ya ọṅụọ fanta gụọ ya ọṅụọ ruo mgbe eji akwụ ụgwọ ụlọ nyanwa abụkwudo landlord ya na mmadụ ada aka akụkọ ọdọ sola wujuo ebe niile tee korota tebata ya na bie na-agba ụdị moto ọbụla ọ chọrọ ife ọbụla dị na bie onye abụna onye aba na eze ya bụ that kingdom of heaven ahụ ka ọ nọ n'ime ya ị nọrọ na-eche ebe ahụ arụrụ mansion otu ị na-eche ịta afụfụ na-edogo na anọ nọ mansion face me I face you ibi ukwu n'igbo ogwu ya ife ị na-achọ ebe taa bụ onye gịnị ya ebi n'ofuru m ka ibeti ya ego mana ị na-eje ebe mansion ụgbọ Jizọs ga-eburu anyị lahụ ala ọma Jizọs ga-eduru anyị lahụ kwado ị na-eje na ala ọma eji n'ebe a lụọ your own kingdom eji n'ebe a gbalụ onwe gị ọsọ ka ndị ọzọ si agba ya ị na-akọgheri ị na-eje ebe a rụrụ mansion enwe ya bụ mansion since nne gị mụrụ gị enwe ya bụ mansion ịbanugo na mansion onye na-akpọbanogo na mansion as ban na common tent VIP location ụfọdụ ababeghị lifta for the first time ị na-afụ nke jee na lifta na-akụ gbọgbọgbọ ka emepere ya ụfọdụ jegide ruo na bank ịmada bulletproof door ndị bank na-eti onwe bụ na ọma kosi ya ba ọ ya nọkwa onye si n'ime bankị pụta bifo na-eme ka ọ banye di ya na-eti na-akpochie na ojefe ihe ndị a niile na onwe a nke ịma mana ị na-anọ ndọ n'ihe eji bi na mansion nyedoghị ọkpa ikwunye ụgwọ one room n'ụwa ị nọ ka m na-ekwu ụfọdụ bi n'obodo oyibo mana ije ebe ha bi ị na-asị nna ọ gịnị na-emezi ihe na-ama na-abanwuru bedị ụmụ akwụkwọ oge m bi na Dubai ebi m one complete room sọmubia mụ na mmadụ ahịa echi ya ojighị ya bụ na m kpatara ego ihe nji wee menwuo ya bụ bezon ọrụ nna alụ otu efu m kịta imagine na m nọ na-eme live na Dubai and na room ahụ na adị 4 guys biri ịmana m gara eji stop ha onwe oge mụ na guys so na-abiri so fụ na m na-eme program ọ na-eji so nke ọzọ sef ya na nwaanyị sef ọ na-apụrụ ikwu ya na nwaanyị na-eme mkpọtụ a na-anụ ụfọdụ a na-asị na nke onye a wesị ka m jee biri elu onwe m ka m nọọlụ onwe m na-akwụ ụgwọ afụ na m omenwuru ya wee sị oke ka mana enwere many guys ama na-emenwu ya ihe a na-adị ebi na room bụ 5 n'ofu room 5 iche na ka o wee sevu ego ọ bụ onwe ego ọ na-esevu ụrụhụ bụ ụrụhụ onye na-enwe ihe ọ gbanitanwuru onwe ihe ọ gbanitanwuru maka o nwere ndị bikwe one room ebe a kwechiri still maintain ya I tell you a na-akata obi akata ịchọkpọ otu a ijele worldwide na Dubai ijele tanwụrụ anụ na-abụ
ya abụghị ya na ka ya na mmadụ biri obi sapụrụ onwe ya ibu na Dubai ịma ibu na Dubai obi sapụrụ onwe ya and so many other guys mana onwe ndị bụ na ije ihe ya na-adị na room bụ 5 ewe na ya chinchi dị ya ịma na chinchi na-ata akụkọ ọkalen chinchi Dubai atabe just kibo ọ na-anata Naijiria ihe a na-eko ọbụna a na-eko ndị ya na chinchi bino onye chinchi travel oge mgbe ọ na-ata ma bịa na-ata m ya nche na anwụnta drama ọkpa nna ya na chinchi taa ị na-akọ ya ebe ọ na-afụ oge eji wee chọpụta na chinchi wee jụọ ya sị ya chinchi ọsịma ọtago m sị na chinchi nsị mana mma kwapụ ebe ahụ nna ya ihe wee drama ọbụla niile mbụ wee si Naijiria gbagota wee chee emekpọ nsị a gịnị ọya agba ahụ ọsọ dị anyị anya nke bụ mụ na chinchi n'obodo oyibo nwa mbịa so nwanne m onye na-agbanịta mụdo ịkwụ ụgwọ one room ka mmadụ n'ofu ebe wee na-akọrọ ya n'ọya eje n'ala ka mma cheki ya nụ nwanne m mụ na gị ma na onye nwụọ nke ya agaana na ihe ya abụzi saịdị na-ebu spirit ya bụ energy pure energy ka ị ga-abụ ka e wee rụgharịa ihe bụzi eburu material enwere ike ịbịa ma ọzọ eburu anụmanụ nwere ike ịbịa ọzọ iburu osisi nwere ike ịbịa egwuregwu buru tishi so ọ wee bụ na onye nwụrụ anwụ bụzi spirit ka mmadụ nọ na-akọdo anya ebe onye na-agụ ihe ejebekwa saịdị ahụ onye wee na-agụ ya na Jizọs si ya na ị ga-abịa ebe ahụ ọ na-eje ya na-eje ka eje dozie elu ụlọ ebe na ọ bụrụ na ọ bụrụ eziokwu ya ka ala ịgbagori unu n'ụlọ nna ya na ọtụtụ ebe obibi dị ya ị na-ajụ ebe bụ ụlọ nna gị ọ bụ nna gị ọ nwụrụ ụlọ ọrụ tanyere spirit ọ na-arụ ụlọ mgbe Chukwu kere ụwa ọ nwụrụ ụlọ ọrụ si ime ọhịa ọ plen ndagwurugwu mmiri osisi ịmụ ya ka ịfụrụ ụmụ ụlọ dị ya ka ezi ka o si dego ka ịnwụzịa bụrụ spirit ọrụ ọrụ gị ụlọ ebe ihe ebi ihe religion mere ụlọ abụ ofu ọ bụghị bụ nya ka ejigwa onye Muslim na ọnụba ọgụ ebe a nwụọ n'ime na-aya ekpo ihe 72 virgin ga na-elekọdi ya anya ma o jee n'igwe efu ha gridi ha dị sọgụ ka a ya ekpoye nwaanyị 72 n'onu ukwu ka ukwu iji ọlaka mkpi ihe ejeela nwaanyị 72 nedo nkwa mmadụ kwere mmadụ ibie o wee na-agbagharị ya gịnị ya megharịa iwe kwuo ofu osisi pụta ka egbuo ka o wee jebe ebe ni religion daalụ ndị be anyị gbue o gburu ha egbu religion o finichiri ndị be anyị ị ga-anọ bie ndụ ka mmadụ ị nọrọ na-ekwugheri nwoke ibe ga-anọrọ na-akọdoghị anyị God ị na nwe enye ego mgbe ọbụla God si na ya kere enu ka ya ka ị na-eje enye ego si na ị na-akwado ọrụ ya ọnụọlụ ka a na-alụ na ya bụ ọrụ ya a na-akwado gwakere m ọlụ God a na-akwado achọrọ m ịma ọlụ God ị na-akwado eji eme mbọsị ọbụla na-atụ ego na-ebuje kedu ọrụ ị na-akwado ka e wee rụọ ụlọ ụka onye ka a na-arụrụ ya nya ebe ụnụ ga-anọ ma ụnụ bịasị ụka onye abụghị ụnụ na-akwado akwụ ya gịnị bụ na ihe a na-akwado ime eji anụ ụlọ ego every Sunday God si ga-agba n'aka wee bịa ego one ka o nyere gị ọ ka emepere na akaụntụ na mara na ọ na-akwụrị gị ebe a nga isizi ebe a bịa na-enye ma o nwee akaụntụ o mepere a na-ekwu God ị na-afụta ya ka ya si na o nwere onye nwa na o nwere a certain entity n'ofu ebe na-awa ọchị gị ịlụpụta ọrụ kwụọ gị ụgwọ ọrụ o brainwashing ndị brainwash kwuru brainwash na-eme ka ịzọpụta ha na-ezu atụrụ ka ha mma maka chi atụrụ ka ha mma gbaa ha si na Jehova na-azụ ha ka atụrụ ahụ ka ha mma ihe ọbụla efuru dị wọza na atụrụ nya ka ị ga-eje o nwere anụ abụna
efu ya mbọ ya na-eto ezigbo ogologo. Ọ ya bụ the slowest animal. Iwelite ofu aka ya tụkwasị n'osisi na-ewechi ya 5 minutes. Ụnụ ma anụmanụ ha etu a ka ndị a dị. Etu a religion gburu ha egbu. Ka ọ bụla bidoro ministry na ebido ministry na-awọchi ya onye eru 1 year ọ lụcha na hotel ya. Ọkwa ndị si na hotel adịrọ mma before ha ncha alụsịzịrị hotel taa. Ndị niile abụ ndị ụka condemn na hotel before. Anwa afụghị na hotel. Ịmazi ibere abịa na Igbo. Ihe a na-ekwu dị strange to you. Ha ji ọnụ ha kọgide hotel. Si na jiri ebe na Afrịka na hotel. No jiri hotel. Ha ji ọnụ ha mebie hotel business. Today, abatara ha na the hotel business. Ebuka nwere hotel ka ọ nwere. Ndị ọzọ lụsịrị nke ha lụsịa hotel. Na-ajụzi ụnụ hotel nke ụnụ ọ dị iche. Ọkwefu hotel ahụ. Ọkwa ebe mmadụ ga-eje laa. Mana ịnụ mbụ na mmadụ jere na hotel ahụ ọ bụrụ ihe ọzọ. Etu a ka ezi ikuku ka ọ gịnị ji wee mee Ebuka aka izu mgbe a si na ya afụrụ ya na hotel. Ọ na-ewe mapụtasị ya hotel. Ka mgbe ihe ọ jiri eme na hotel. Gịnị ka ọ jiri eme na hotel? Onye ọbụla afụrụ na hotel ọ bụzigo na ọ jiri ela mmadụ ọ bụrụ na alara ya nwa. Na-eyi ihe a na-eme na hotel. Hotel bụ ebe a na-ala mmadụ. So ije dị a ọ bụgo na ejiri ele ala ọ bụrụ na ejiri ela gị ala. Ọ ihe ọ bụ ọnụ ụnụ a ka unu ji ekwu si na-akọ rubbish. Imebi nke mmadụ adịghị unu ka ihe. Today ihe unu na ọ bụ believe whatever, do your own and leave the rest. Chukwu gbaa agha ọkụ mgbe ahụ mepere ọnụ wee na-asị ogboni power, powerless power. Ịma na mmadụ mepere ogboni ya. Ịma na ministry mmadụ. Ọ bụrụ kpọọ ya society ọ mmadụ nwe ya. Nwaanyị ji akọtọ ya. Onwe nọ n'ogboni ya bịakwutere osi udo ngị zọọ ya. Ndị niile ahụ anyị na-akọtọ mgbe ahụ onye ụka nyere aka kọdosi ya anya anyị kọtọba. Ụfọdụ nwunye ha nwụrụ. Nwunye Lazarus mmụọ ka nwụọla. Gịnị ka ihe ekwu about it? Ụfọdụ ka nne ha nwụrụ. Ndị nwa na-akọgheri enwere ike nne ya anwụgokwa. So mmadụ na-anwụ na be ndị ogboni na-anwụ na be nna gị. Ikwuo gịnị? Onye ogboni ahụ kpatara ego bịa tie street light na be unu iji ya na-agafe n'afọ ụzọ na gị nwa na-abụ onye ogboni ọ bụ street light ka itinye nwu. Kedu uru ebra useless thing na-ekwugheri? Mami water power, powerless power. Amọkụ power, powerless power. Ogboni power, powerless power. Bukesi afia. Olumba power, powerless power. Jesus power, super power. Ịkọtọsịa na nke mmadụ. Kọtọbịa kọtọsịa ka nke gị nọ n'elu. Today, eweta ọrụ na nke gị. Believe what you want to believe. Everybody do their chukwu gbakwa agha ọkụ dị ọnụ ahụ iji ekwu okwu ahụ. Ọnụ ahụ ya gba. Asị gị na ndị a hypocrite. Ịghọta oyibo ahụ hypocrite. Jee chọọ ya na dictionary. Ndị a niile kwefu ndị ụka. Onwe nwanne gị na-aka ụka. Na-eti ya na-aga ọfọ. Na-eti ya n'ihe na-eme. Ka ajọ mmụọ anya ya n'isi pụọ. Ha nche niile ha dị initiated. Initiation a na-eme ha initiate dị ya. Asị na immersion baptism. Ebe a ka a na-eme ha initiate. Damage their brain. Mee ha na ha ya na-echezi echiche ọfụma. Onye bụkwa mere ya nchehu. Ebe ka ifuru mere ya nchehu. O nwere mere ya nchehu mere na anụkwa. Chelụkwa. Mere ya nchehu ọ n'ebe a. Makwa onye na-agwa okwu mere ya nchehu bụkwa nnukwu mmadụ. Onye na-akọ mere ya nchehu ọnụ. Do ewejekwana ọnụ ebe ahụ ya akwa nnukwu mmadụ. Ofu onye oge echi ba awụrụ ka ị na-ewejere do ihe ndị a nọ na-aghọrị ndị mmadụ ka e wee nata gị ego. A na ha arụ họteelụ. Ha jere rụba skuul. Fadede rụrụ skuul ihe agụ n'idi ya. Madonna ha arụrụ Ọkịja. Ndị Ọkịja nọ na-agụ ebe a. Onye bụkwa mere ya nchehu. Ebe ka ifuru mere ya nchehu. O nwere ihe mere ya nchehu. O nwere ihe mere ya nchehu mere na anụkwa. Chelụkwa.
ndị katọlik ahụ ọ na-ekpọjewuru nwa ebe a onye na-ele onugbo ka nwa ya eje ego ebe a ọkụ n'ụghọta eji ụnụ agbazuo ahịa ebube mmụọ nsọ kwa ọrụ na nke ya akwa nke ya dị na mkpọ ngwa kpoje nwa gị ebe a ka ọ gụọ nke ebube mmụọ nsọ ahụ ụgwọ akwụkwọ ebe a 100 and something thousand gbagobe ọ ego ya ka o jeru ya ọ kpataburu ego mbụ ọ na-arụ ọnụ ministri ego asụọna ego gị ka o jiri ihe a etu a ka ha ncha niile dị ha weta ego ha ha were ya rụọ establish ya mgbe ha na-arụ ya anyị ga-alụ achọ elu ya na anyị ga-alụ oge aga n'oge ụmụ anyị ga na-agagharị maka na ị na-ene gọọmenti anya gọọmenti a chọrọ ịma for that na chọọchị anyị ga-alụzi nke anyị ewekọta ego anyị alụọ ngwa kpọtanụ nwa gị ka ọ gụọ di ya na anyị nwe oge a ka ị ga-aghọta onye nwe chọọchị onye nwe ihe a na-eme n'izu a efugokwa chọọchị anyị na-aka mbọsị baza ya ebukọrọ ngwongwo na ngwongwo bịa emechaa ruo na emesịa harvest abai baza kweni ọnụ abeghị ya 200,000 onye asị 250 onye asị 350 ọsị 350 going 400 ọsị 400 anyị nwere onye ọzọ ya asị 500 esi ndị group ndị men's group esi 500 ndị group si asị anyị ga 600 etu a ka ị ga-esi wee ọ na-atụkọcha ego niile a ị na-emebe nwee ndidi gbana ọkpa kwụrụ ọtọ ọ bụrụ kwụ anyị o nwere oge elue mana ụwa na-agbanye fim ọ gbanyegolu ndị bughị ụzọ chọọchị ibu n'isi na-etinye ego nwee ndidi ụbọchị ị ga-enwe showdown na biznes ka ị ga-ama na ịbụ member this church enetaghị o nwere oge oyi eruo ị nazie azụ nwere ike ọya bịa na nwere ike bụrụ diabetes a na-ekwune na diabetes kansa abịa emegidezi ebugharịgide gị ego agwụ ụmụ ipulu ha from school o nwere mgbe ọ na-akarịzi ọwara ntị a na-aya na village efu ka mmadụ si na Lagos nata all sense gị aha na Lagos amaazigo ị natakwuzie na nke village ị na-anọ nke village gị na-etinye ego ụbọchị ọbụla ikubri na-ede eze ndụ nwunye gị abụrụgo wido enwere ike asị ndị batara abata abụrụ na anya ụkọchukwu dị ebe ọ nọ ma anya fada nọ ebe ọ nọ maka ihe niile efuru bọọla kampi throughout anụrụ m di ya na ahọbara ha ma ama ha ọfụma ọla kampi ha ncha onwe nke anya dị mma ihe a nọ na ngada ha na ya ama ụma wuru ogologo ga mkpuchie ya ụfọdụ bụ ọgbụ ehi ọ na-akwara ha otu ewee target gba nwaanyị wee were biilu chi igbu nwaanyị akwụnwughị ya ma ndị chọọchị ama enyikwe di ya ọ ma agba gị ọfụma efu na mbọ niile ị na-agba bụ just nonsense ego niile na-aja awụnye di ya were ya jee tinye n'isi ụmụazị a na-akwụgharị na village nke ijidere ụmụazị a ndị a dị 7 years 5 years 10 years nke ijidere nuo ya ego a sị were kwụọ ọrịa ụgwọ akwụkwọ from JS1 to SS7 jee kwụọ ya to the school enye go receipt nya gụbazie na onwe ihe gbasara ya na school fees again nke efrigoria school uniform or sandal ụmụazị a bụ ndị ga-abụ after 20 years ha eto na abụrụ mmadụ ha wepụta wee nụ na ahụ adịghị nwoke a this that ha sịrị na nwoke a hei nakwa nwoke a kwụrụ ụgwọ akwụkwọ mgbe ọ ha nwa bụ ndị ga-atọ ọnụ around bịa na-eneta gị oge ha the best investment ị ga-eme hapụ ihe ị na-eje agbagharị n'ụlọ ụka ego etiri n'ụlọ ụka bụ ego nyere n'iyi ndị nyere ya bụ ndị ori ndị okwu asị were ya invest ya n'isi ụmụazị ya n'ọfa abụ those angels ihe afọ obere nwata ọ na-alịsi imi adọkpụrụ ya n'aka efu na ọ na-aba school bus eje school ọ na-agụ enwe ụdị ha
kpọpụta na nwa adị ya jee eti ya ebe kwụọ ọnya na ọya bụ humanity mgbe a ka ị ya asịnwu na-enyere ya Chukwu. Yes, na-agụtakwuru ya na Baịbụl etu esi enye Chukwu. Ndị pastọ aya ekwe gụrụ ya, ha bụ ndị ori, fa ma ekwe ya agụ ya. Ọ sị na ụbọchị ikpeazụ na ya ga-esetara gị na ya agba ọtọ na iyibere ya akwa, na agụụ na-agụ ya na inye nwuri ya nri, na enwekwuru roof over his head, na inye ọgụ ya na-asị ya kedu mgbe nwa m fụrụ agụụ na agụụ ma enyere gị nri, kedu mgbe ịgba ọtọ ma eyibere gị akwa ka ezi. O wee sị gị negharịa anya ebe ahụ ibi, jụọ ya na ọ dị na Baịbụl. Pastọ kpọọ ya na fon n'abalị ya sị ya na ihe onowu na-ekwu ọ bụ eziokwu, ọ dị na Baịbụl. Ọ sịghị negharịa anya n'ogbe gị ahụ na onye ọbụla agụụ na-agụ na enyere nri na-enye na ya bụ Chukwu. Nke ọbụla gba ọtọ iyibere akwa na iyibe gị akwa, ndị ogbenye na among you. That's the only way ị ga-eji nyenwu Chukwu nye ya God gị ahụ. Ma ọ bụkwa nke ị na-eweje n'ụlọ ụka, God ama ebe bụ ụlọ ụka. God doesn't know that nonsense. Onwe mgbe ọ authorized ya, ode ya adịrọ, ode ya adịrọ. Efu amụrụ na arụrụ tempụl nke alụ nke a Solomon ụlọ mgbe a Solomon tempụl a ọ na nwere ọzọ efuru arụ. O nwere mgbe ndị Izrel na-erezi ego ka arụọ tempụl na God si nka ma ọ sị bịa ka eme nka. Alụgo won a ofu a arụrụ ezugo, ofu a ọ ka bụ otu a Solomon rụrụ nke ya. Nwa ya nwoke bụ Adonija ka ọ gị ọlụọ, Absalom alụọ, nke a mụta na ọlụọ maka na dị ọ nọgụ n'aka. Mana ihe ha na ụdị ha eruo ihe a ejegide ruo na be anyị ebe a, o wee bụrụ na any shop ọbụla a na-alụpụta ọfụ eje ebe a jee kwụọ ụgwọ ya, akwụ ụgwọ eje rent ya bandị, chọọ chere dị ya dọ isi anya, achọọ ụmụ agbọghọbịa na-aba ofu karịa ya kwụ ọtọ dịka ụkwụ na-atụ aka n'elu, nke ọzọ arịa ya ebu ibu. O nwegoro gị ike n'oya n'ọya afụrụ ka ama ma ọma abụ amaghị abụ, nke a na-akata mkpo ntị keti mkpo ntị keti mkpo ntị keti ndị egwu nke yarị ya yarị yarị yesi yarị ya abụ nkoto nkoto nkonto nje na eme ọnụ oke otu onye imu nọ n'obidogokwa. And the Lord said to me, ọ dịka asị na ya na God ahụ nọ na-akpa nkata. Ndị a megidere God, ị na-anụzi maka God nwa dịka ọ bụ kọstọma na-abịa na ndị ụka. Ndị a bụ virus maka chi, ndị a bụ virus. Ịchọ ka gị na Chineke dị na mma, ka gị na mmadụ dịkwara na mma, gị na Chukwu adịna na mma. Chukwu bụ mmadụ ịfụrụ anya bụ Chukwu, o nwee ebe ọzọ ọ nọ. Ka ezi ka isi afụ the glory of God? Ọ bụ mgbe ịfụrụ mmadụ fụ ihe niile dị around you, efu the glory. I dey tell you, ị na-anụ na aja bụ ebube ikpu, aja bụ ebube ihe ọbụla nwere ebube nke ya. Ichi ifu ebube Chukwu ị negharị anya ifu nne gị nene design ya, ifu nwaanyị nke na-edizaịn na nwoke a design ọhịa ka ọ ya bụ ihe a na-apụghị n'ọnụ glory glory. Because n'ije na Bible a sị na the angels na ihe a na-ekwe morning and evening and night bụ glory glory. Ọhịa ka ha na-agụ glory glory. Jee na Revelation na ị ga-afụ ya. So it means na ihe ndị a na-afụ every day every moment bụ a different thing altogether. So hard is the short of words. Ihe a na-afụ ebe otu a na-abụ onye be afụ ihe Jesus ọfụ nka Jesus. So mgbe Jesus adịghị eme ezi isi n'eluigwe, ihe ya na-anụ debe bụ glory glory glory. Ihe ha na-afụ. So otu a nọ na-afụ how amazing humans dey, na-afụ the glory of God. So onwe etu ọzọ ị ga-esi ga-afụ glory of God, or by looking around you. Ị na-afụ etu mmadụ si enye aka. Today I was coming back from Ọka, ozugbo na-elute Aroma Junction, nnọbụ na-enwe accident dị ya, mmatuo park ya n'akụkụ bịa
esete m nwa obele ije na my status na WhatsApp ihe afọ ebe m post ya. I was able to record some certain things. When nwoke dị ka ọnwụziri anwụ the accident many people were there. Ọ bụ na many people nwa melụsịrị ahụ. Ihe nna eneghalizi anya bụ kedu ebe m ga-afụ emergency number nwere ike ịkpọ, ka ebe m afụ emergency number, kedu ambulance, kedu ke na-ajụ ndị mmadụ nwee man ka m mee live call attention ndị mmadụ. So network na-eme na wee short order. Some people ga-ama na m bịara mgbe abụọ. But after a while, go the road safety blew their baggy. Hilux of our bia. As in a special video for that thing. I shall make call attention our governor. Nesim Asaba drive war Luo Oka. We go for ambulance for nozo. Manafusi moto the police. Police ga na main road na anako ego. But he have full ambulance n'ụzọ ahụ ndị agha na-anaka ego nọ maka na ego ahụ enwere ike pụọ ebe na accident you need medical attention ihe enweta nwe ma ọ bụ na accident dị ozugbo arọch ya ọ bụgodu to stabilize godo wee buru jebe ụlọ ọgwụ. Mma eme video call attention of our governor biko ka ọ mara ihe ọ ga-eme towards that. After my accident I almost shed tears. Ndị mara na ebe akwa just gaa na my WhatsApp, jena my status na WhatsApp ka efu the ten a whole coaster that we n'ime gota ndị mmadụ melụsịchara onwego moto bụ ụzọ ọ dịka nke na-ebu passengers agwa m karati nsi wee mee nna so now efu na ya dey take care of ndụ mmadụ nwee ha iji ya wee kpọlụ mana ihe anyị kwesịrị ide eme. Chọọchị nwere ike idonate nwode ha ka afụ ebe ego ya na-aba. Donated by Christian Association of Nigeria Ọka chapter. Ha donate ya ofu abaga na donate one ndị nke donate si ya na no ihe nwere ike help the society. Ihe a ka ị ga-eme ọ ya bụ humanity. Ihe a ka ị ga-eme imegoro ya God. So you spending money building church for God. You are not building for church. You are building for these people. Kaba we enough people are gonna anata ego. Don't think na God na blessing na him. Ngwa try another format now. Raise all these children now in a way. Tia na that school odo ya na agụcha apụta n'isi akpakọ ha ọnụ. Ti ihe ebe a just kwụọrọ mmadụ 20 ụgwọ akwụkwọ ka ngwa na in the next 20 years out of that 20 na 15 ga-abalịrị uru. Ha ga-aba ulu not only to you but to the society at large. Ha ga-abụ ụmụ. You don't need to go and adapt. Adopt nwa. You don't need it. Kwụọrọ ha ụgwọ akwụkwọ, train ha, mụọ ha ka nna. Sit back and watch. Ọ bụ na ndụ ede na people didn't say good of you. Hapụ ihe eye service ya na-eme. N'ihi ezi ndụ obiri n'ụwa. Ka anyị bụ ndị ezinụlọ ndị bụ Okeke ji ekwupụta ọnwụ gburu pai nwanne anyị ọgọ anyị ikwu anyị ibe anyị onye nke lara mmụọ ọ dị n'abalị 19 n'ọnwa Mee arọ 2024 mmemme akwamozu ya ndị ikwu na onwe ezi ndụ obiri onye a bụ onye ori ize criminal onye esighị n'ezi ndụ maka akwụrụ ụgwọ bụrụ ezi ndụ ka a bụ na ndị nọ n'ogbe ya agwaghị ndụ onye a. One man from Ọka road, my spirit adorm Jenia Charlie ego. Dị na-efo the man wee na-ekwu na ha ma nwoke na mgbe ha na-agụ akwụkwọ na nwoke a na-enyecha ha ego biskit na-enye ihe dị iche iche. Ewe na-eweta ego m jee na-enye ya na-enye ya. The man adị short of words. Ọzọkwa n'elu ya na-aga ọfọ si etu esi nyekwa ya sisikwa otu anyekwa ya ndị ọzọ. Efuru ihe bụ Christian. Ọ sịghị na ya nwa na ya na-emekwa omenala n'akakwa ụka. Efuru ya a true Christian dị ka nna agwa you cannot see that person n'ụlọ ụka. Onye ọbụla na-eje ụka cannot be a Christian. Religiosity ama ekwe ya bụrụ a Christian.
religion ama ekwe ya as long as ọ na-abịa ụka ọma ekwe ya bụrụ Christian. Amaghị ihe mere akụnye ya mkpụrụ segregation etu a ndị choosing nọ na onweghị ofu onye choosing bụ Christian. Dekịta n'iwe amụwa gwara gị ihe a na-akụziri ha ngịrị ka iji kpọọ onwe gị choosing onye echuzuru gị among people asị gịnị ịdị iche gị nwa afụgo onwe gị n'ịdị iche echuzuru gị ya ka iji chere nkirike ya yiri na nedo onye sigo na ị ga-eje heaven ọkwa ya hapụrụ gbara naba Dubai jee ka o jee kurugodo ume ndụ obodo ahụ amakwa Jizọs ọ hapụ ije nke ndị ma Jizọs jebe na nke ndị na-akpụ isi n'ala fụzie ya na-eme onwe ya na ọ fụrụ obodo mara mma na nke gị na Jizọs ga na ka ọ dị ha ka ba dị ka igbu dosbin na ya ka ọ dị even nya nwazi na onwe ya Lazarus before bus stop ya jee bido na sele jee ruo nke ya ịmaghị ka isi ime moto akụgbuo oge dị ya ihe niile nwa nke dị organized. O jee na Dubai fụ ka kọntrị si wee dị jụọ oyi maa mma edozie organize ya na Dubai ka m bara tren izi tren na-enwe onye na-anya ya onwe onye na-anya ya tren na-anya onwe ya ihe ma bụ ebe ịrịbanye na tren o ruo time o ji apụ o muvuo ndị nọ na Lagos ọ ma na ọnụ na-abazi na tren ma ọnụ na-afụ bụ ụdị a efụba ya ọ ime travel efu ya ka ọ ya bụ ị na-ekwu mara ihe ị na-ekwu tren ahụ na-anya onwe ya ihe ọ ma bụ ojegide ruo na the next train station before then anamsụọ na ọ ya kwụsị ebe dị ona ruo ebe ọ kwụsị esetiri ya time ya ọ bụrụ na 5 minutes ka ọ ga-anọ ọyọ nọ ebe a ndị mbanye abanye ndị na-apụ apụọ time ahụ rukwere ana ọkụchie dọọ ya o muvuo ahead onwe onye na-anya ya na Dubai a ndị agha ma Jizọs ha na-eme miracle mana ịbụrụ onye Dubai ịbụrụ onye Dubai a na-akwụ ụgwọ every month o nwere ego gọọmenti na-akwụ adị negotiate even na ụmụazị ha like girls ha na-achọzi ebe ego a ha nwere gịnị ka eji ya ego ọ chekatazi ya ma ọ maghị ọ dị ready ije goro license plate nya otu a plate number nke be anyị ebe akwa 50,000 nke ego nke ya ejeje goro nke a na-ele 10 million naira ka ọ bụrụ ka ọ fụ ebe o tiri ego na ego ka nkụ money in the bank money na water excess money girls ego dị too much obodo na-akụ isi n'ala ndị na-amaghọ Jizọs na nke ka njọ ọbụla 1000 naira note na Nigeria na is equivalent to 100 naira ahịa ịma 1000 naira note onwezi ihe eji egote 1000 ahịa egote nwere ofu bottle biya na 1000 naira ahịa egote nwere plate nri ofu mkpụrụ azụ ebere ebe nya ndị a na-ebe round obere azụ eghere eghe onye ka a na-ele 1000 ofu mkpụrụ anụ 1000 ịranụ ihe nna agwa gị obodo aghasana ọkwa ndị nwụrụ Jizọs ifu na obodo ọbụla chọrọ ịzọta onwe ha da aka akịka ị na-akọ UK biri ya ha da akọzi ya I move go on ị nụrụ ihe a na-ekwugheri ihe onye ọcha wetara hapụrụ ya free nyọkwa ya bụiri gị moto ebe ese atafu moto ahụ o biri gị nwaanyị na o bu ya free ha bukọta kọmpanị ha bịa debie ebe a n'ofu ihe a ka a na-eme na ha fụrụ anyị n'anya ọ bụrụ na ha fụrụ anyị n'anya nga ebe ka kọmpanị ha dị Singa anọzi ebe Steel anọzi ebe Toyota na ụmụnne ya kọmpanị niile a onwezi nke anyị ọ na ha enwezi kọmpanị nwaanyị ha ji wee busisie ya ebe busisi ya debe hapụrụ anyị ụka iwe jide ụka aka Jizọs ga ọ Jizọs anyị egburu anyị nwụọ na anwụọ ma ịma ire na lele na-esi isi ma ịmarọ
ihe ya ama niile esi isi anyị kuo ga ya nwere na onye nke ele na onwe ya ejighị ume ha traịrị wee dịra ụmụ be anyị gbuo Lazarus adịrakwuo ndị fụrụ afọ gbutọpụ ihe eji ama na ndị isi adịghị ama na ihe ha na-akọ na Zion ka o si eme gị ya a na-emetụ m aka mụ ma emetụ ya aka onye na-ebu ụzọ eme ya ka ihe ọ na-agwa ọnya na-ebu ụzọ emetụ m aka ọnya na-anọghị n'elu ka ụfọdụ ọ na-anọ m n'elu dadị o nwere dị iche na onye a na onye rere ere asị gị na ndị a lere ele ịmụ ya na mmadụ nwoke ibe ga kwụrụ na-aja oke ego esi eme gị chikapụ eze okwu a dị na-ebu gbee ịtọ gbee ịnọ gbee ise ọ na-asa gị efere ọ na-akwa ekwe asa m efere nwoke a onye a romantik ọ nne gị na ha na-eme ka ihe believe what you want to believe gbukwe nne gị ebe a believe what you want to believe nchere ndị Igbo na-eme believe ndị ala ndị a rọbụ ọgụ ihe anyị ji wee bụrụ onye Igbo ya ka iji ezuzu ezu dadi nede onye na-akpọ dadi nya pastọ gị ana ka ị na-akpọ dadi nwunye ya kpọ ya dadi nke nwa bụkwa onye ya akpọ ya dadi iwere aka gị na-akọsuru onwe gị ilo nwunye pastọ na-ene gị anya sọ ha ịmụ ya o ji ene gị anya ụfọdụ n'ime unu atọ n'onwe unu to servant to common pastor na-erube 35 years jee na-elegharị na bia tọọ n'onwe gị bụrụzie onye na-eklin ri ụlọ klina hapụ be di gị jee na ebe pastọ jee na-eklin ri ụlọ dịka ihe anyị agafu igbo ahịhịa anụmanụ ihe ababeghị jee fesi edi ka nwaanyị fesi edi nke ya dadi ị na-akpọ ya dadi nede onye na-akpọ dadi nna gị mụrụ gị kpọọ onye ya dadi ị na-akpọ nna gị papa nke a bụrụ dadi chukwu gbakwa gị ọkụ dị ya dadi agadi dị ka gị na-eme dadi ọ nwụ ama oge anyị na-asụ oyibo dadi nene onye na-akpọ dadi ọ dị ka ndị na-akpọ ebuka dadi nene ebuka ị na-akpọ dadi enwe ahụhụ nwa nya ka ị na-akpọ dadi ifele emechi dadi ya sị onye mụtara nwa ka ọ mụọna ọmụ ihe anyị na-agabiga ego pampas na-esi anya efuru ya ọmụ ihe m na-agabiga efu m ihe akpọ dadi iwerite ọ na-egwa m okwu ene ha mana efu nke ọ bụrụ dadi chukwu gbakwa gị ọkụ anyị nwa ụdị ihe a na-akụ ụkọ na be anyị ihe a wipes anyị na-enwe ya stedi iji awaipụ nwata ike anyị nọ n'afụfụ anyị nwa ka ya na-akpọ dadi yes anyị bụ dadi anyị echi aka nne chiri aka ebe maka mmadụ otu a nne maka ụmụazị one mkpo ime ụmụ one mụrụ ihe akpọni dadi onye ga-atụbe atụ nke o ji amụ ọkwụba hospital bill n'isi mana ọma nke bụ many sentimita na ebe a na-amawunye aka mara na dọkịta na-eti ihe na ya elekwana ka isi wee mara ihe ndị a niile ịnụba nwaanyị onwe ihe jikọrọ gị na nwaanyị ịpụta na ụmụ nwaanyị na-abịa debesịara gị ala ego ihe iji eme nya ka anyị wee fụ ihe niile a na-abịa n'ebe a kwa mgbe m na-ekwu na ha bụ achawo asị na anyị na-eme ọkwụ nọ mgbe nsiri ihe niile na-eje ebe a bụ achawo abịaghị ịkọ m ọnụ ka ọnụ na-anụrụ ya ụbọchị m mere vidiyo wee sị na nwaanyị ọbụla efuru na-eje ebe a bụ achawo okwu ekwuru m ya ọ bụrụ ya n'ọnụ ya kwuo ya n'otu a ka ha si abịa ndị na-abịa ka ọnụ ọha ndị na-abịa ka ọnụ ọha nwaanyị ji ọkpa achọ je di ọ bụ achawo ka o ji ọkpa achọ di ọ na-ekwu ya ụfọdụ ewere ya hapụ na onye ahụ ọ bụ ihe hapụ na onye ahụ ya na-agwa gị ụgbụ pịọ nwaanyị ọbụla efuru bụ ụka n'isi ọ frustration ọ dị frustrated frustration na-ebu ha na-akwụgharị
ndị a nidiri ka a kọọ ha chen debe ha ofu ebe ka isi ha nata too small ụka akpụrụgo ha nya ka eji egwu ha wayo ihe ọbụla a si ya weta oweta ihe ọbụla a si ya weta oweta oyi bụ the only car ị gotere na ndụ gị jeso osid oge withdraw the last money nwe were ya jee donate ya n'ụlọ ụka ihe ọbụla a gwara ya ọ na-eme ya inwe ụdị nwaanyị a kụọ ya chen ka m na-agwago anụọla m nwaanyị from the day m nụrụ nwunye m jee ruo taa ụkwụ ya gbaba n'ụlọ ụka anụ ọnwụbe ọmụnwa bụ dadi ya bụ ọkwa mbụ dadi ọmụnwa bụ dadi ya nnọkọta hapụ nwunye ma jee na-akpọ nwoke ọzọ dadi chukwu gbakwa mmadụ ọkụ ọmụnwa bụ di dadi ya aka na ụbọchị ahịa akaụntụ ya si mmehie si ka anya n'isi m ọkwa mmadụ si crucify him si let the blood be on our head and our children's head ọkwa mmadụ ji ekwu ya mgbe agha jọji ya the judgment dị almost ejena akwa gwara gị a na-ekwu ihe ya kpọọ nwunye gị na fon ya bụ anụ gwu ya na ụbọchị ọbụla ya afụ ya n'ụlọ ụka ihe gwara ya ọnụrụ ma eju hapịa ihe emecha baa akwa etu a ka ha si ala na-ala ma nwunye ndị mmadụ anakọta ebukuo ya ekpere ọbịa ekpere all night mmadụ ekunye na ya na-eje all night jebe na nke enyi ya nwoke o ruzie ebe a ya na nwoke ahụ nọ ọ makwuru sef na ada die na the guy na-atakwu ya dadi ahụ chọrọ the guy bịa fụọ ebe nwunye nwanne ya nwoke ụmụ obi akpa mpiti wee kwe alụ na-eme nwaanyị ọbụla ifuru bụ ụka n'isi apịa na-acha nwoke ọ na-agba ọnwa oke ka o si wee lọvụ Jizọs ọ lọvụọ Jizọs ya nọrọ na biya kpọba Jizọs na ọya sị ya ka na-eme mgbe ọbụla my pastor achawo ị na-anụ ihe nna nwaanyị ọbụla mepere ọnụ mgbe ọbụla sị gị my pastor nwaanyị ahụ bụ akwụna ka ọ na-agba jee nene ya na pastọ na-arị ya pastọ na-arị ya enu ọ sị na asị ya pụta ka anyị nene ya ụfọdụ amụọ na nwa pastọ ahụ ka ọ mụrụ ya ma ihe ama onye oboghị ya ikekwe ị na-enwe aha anya fụ na gị na-eyi ya iwerekwa okwukwe na-edi mana obi gị na-agwakwa gị okwu ọ bụrụ na ịkpọpụta nwaanyị ebe ahụ ịya anwụ maka na ya na-anwụ silently n'ime pastọ ga na-akọdo gị anya ọ prọfet na na-akọdo gị anya gwa nwaanyị a baa n'ụlọ nke nwa bụ nwoke zuzuru baa n'ụlọ anụmanụ ịkagburu onwe gị ị na-aka ụka amịrị ya eze ịkara ụka gịnị mere o wee na ebe a ihe agba mbọ dozie ya ọfụma ezubiri ahịa 3 o'clock ịgbara ụnụ nwere program ezubiri ahịa ịgbara ị nwere program etu a ka isi program mgbe ọbụla gịnị ka ị na-eprogram ihe program nwu kọmputa mana ị na-eje program word of God ihe edere kpọba n'ahịa onye ọbụla ya egoro ọ dịkwu na fon ịchọ ịdanlodu ya dị ya ije buru nke gị buru ya n'isi anya iji agụ Baịbụl iwere ya chụọ ego nwanne ya Dangote ya na-agbakwara ụbọchị na ka m na-agwa gị ịmacha chapta niile dị na Jeremaya mara nke dị n'izi ka ịmacha ihe niile a gịnị mere ị na-agba ọsọ eluigwe onye ọcha hapụrụ ya na-adịghị agba ịma na o nwere reason every valuable thing onye ọcha ekwe enye gị ya free even be ya gị bịa bie n'ọka kwado ka ije mana ọ debere gị ụka iburu ya n'isi ndị jekwara be ha na-agwa gị na be ndị a na ha da akazikwa esi na asị a na-agwa gị ebe a nnọkwa anụ m agwakwa gị ya n'abalị ya na ndị ọcha adịghị ejezi ụka ụlọ ụka niile dị ebe ahụ a na-ele ya ele churches for sale a na-eti ya marketing a na-ele ya ele ya ndị na night club egoro restaurant etu a ka esi atọ ọnụ ya ka the building hapụ ịda na o nwezi onye na-abadi ya ị nụrụ ebe a na-ekwugheri ka ọ ga-eribe ego eji ya alụ factory ewere ya alụ ụlọ ụka
ihe ọbụla ịrọ Chukwu ọ ga-emere gị ebe a nọ kịta. Ọ bụrụ na asị na ụlọ a na-akwado ịda kịta, ya ma na asị Chukwu biko chukwudonu a ka mma na ebe Chukwu a ga-azakwa m ya, ọ ga-aza m ya ebe a nọ. Ebe ahụ ejiri interview ịnọkwa ebe a na-ayọ chukwudonu ka interview a ka ọ gaa ọfụma. Exam ahụ ị na-achị ide ịnọkwa ebe a na-asị chukwudonu Chukwu zụrụ gị. Ị na-aga na street n'abalị, in a lonely street, ị na-ekpe ekpere na-asị chukwudonu Chukwu zụrụ gị. Ịbara moto a na-agba, ị na-ayọ chukwudonu ka jọni a ka end ọfụma. Chukwu zụrụ gị ya. Ị nọ na COVID-19 nọ n'ime ụlọ, ị na-ayọkwa Chukwu zụrụ gị. Ịdị ndụ nọchaa 1 year pụta, e werekwa ala akụ n'ikwe ejebe house of God. Onye bụ house God sị na house bụ ahụghị abụ house ya. O nwee ebe ọzọ house ya dị, house ya bụ nke nwa, ahụghị abụ house ya. Iji debe house of God nsọ, debe ahụghị nsọ. Ala nwara ọla ka mkpi. Ị na-eje na house of God jee fichaa ya ka ị wee impress ya pastor. Ọla ahụghị ọka dịzi holy. Temple of God ahụ dị holy. Ife a na-enwe ihe ị na-eme, you don't know, ịmara ihe ị na-eme. I defile go the temple already. So ihe ị na-eje ebe na-eje azachasị temple na-agbagharị onwe isi. Nke kpọrọ temple abụghị, nke a bụ temple of thieves, den of criminals. Ọ ihe ifere ya ụlọ ụka niile a should be turned to ihe ọ bụ house of criminals. Ọ bụ house of God. God cannot live in those houses. I cannot live in a house built by a man. Olugo house ya. God ji aka ya alụ house ya. O create ya. Room ya bụ n'ime ha achịgo ka ọ dị. Ka a na-asị gị na Jizọs na-akụ aka n'ọnụ ụzọ, ihe a nkwugheri. O nwe aka ọ na-akụ. Onye bụrụ Jizọs nwa na-abịa akụ aka? Onye bụkwanụ nwanne mpa ọ na-akụ aka bụ ime gị? Gwe ya naba na chance adịrọ. Gwe ya na efe adịrọ. Nya na kpuma. Obi ya bụ ọ dị anya ha adịghị mma ịbata. Ihe a criminal ndị ọcha setịrị ka e wee na-anara gị ego. Yes, o nwere onye na-aza Jizọs. Ka gị na Chukwu dị na mma, that's all you need. Ịchọzie ka gị na Chukwu dị na mma, ma onye ọbụla efuru around you, mee ya oyi, the good to them. If na goodness will turn back for good, but to you. If na gị na Chukwu dị na mma. O nwere inu atụrụ na Baịbụl na onye nwa ji kpọọ banquet wee jeje zichaa ndị ọyị ya niile luo that day, na ndị ọyị ya ndị ọgaranya nwe onye bịa. Ihe siri esi a na-ana n'iyi ewee bifo osisi ji akpọsi baa na street ji akpọ begas gba onye ọbụla. Ewee jeje kpọkọta ndị ayọ na ndị isi ma ndị be a niile. Mmadụ ejuzie na bịa na-esizi na-aṅụ obi aṅụrị ya karịa na bịa. Ịfụrụ ya ebe ahụ anya go the sins, ị ga-adịrị disappointed. Pụta ndị a ifi na onwe ndị ha bụ na ya, if you can take them along, oge a ka ị ga inegharị anya fụ mmadụ ọ na-plant smile on their faces. The same people will turn around mekwa life go dị rosy. I'm telling you, ndị a bụ ndị ga-atọ ọnụkwa mee life go dị rosy. Check ya no big men nwụọ oge a na baa. How many big men na-abịa akwamozu a? Ọkwa ndị ọ na-abatabeghị na bie for the first time, ndị village ya sef ọ na-enwero time. Ọfanwa bụ na akwa ya agbara ozu na akwa agbara agbara people ya. Big men ibego nwesi other events ha jebere, ha dị busy. Agba ma committee of friends etinye gị ebe a ejere mkpa. They are not coming. Mazi na ndị na value ha nwabụzi ndị bịazi for you. Wepụta time gwuo ini. Mgbe a na-adọnye na ọfanwa bụkweli adọnye na fanwa kpochi iche n'ikpochi ini dị izi. One day try ya ka ikpochike n'ini suso. Ọ bụ na ukwu agba agha ka mmadụ kpatara ya. Mana onye nọkwa na village ga-volunteer, onye eribeghị ego for once. Mana ị na-afụ ha gbafee gate gị na-agbachi, you cannot open your gate for them. Otu a na-agba Christmas, ekpo ụmụazị village ha na-echọrọ ịfụ ha ncha niile. Ha bigbuo olufe ewu bupụta biya ka gị na ha nọkọ kene for once.
ka ha mara oke mara ha. Ọ bụ ị na-aza big man n'ọnụ big man ma ndị village gị ụmụnne gị no dey feel you. Any day ịtụpe gate gị ụmụnne gị abata ndị village gị abịa gị na ha nọrị ka onwe nke na-abịa igbu egbu ị plant ya smile ya na-anụ Chukwu gozie ngozi a si na village gị a nke ahụ si na be nna gị onye abụ dị pure ngozi. Ọ ndị a bụ ụmụnne gị ha bụ ụmụnna gị nne gị na nna gị ahụ ọ ndị a mana you don't care ka ezi Chukwu ị na-eme ka ọ bless ya gị ya Chukwu ị na-eme ka gị na ya dị na mma ị na-eje arụrụ ụlọ ụka spend ego n'ụlọ ụka si ebe a ka a na-afụ ego gị you are wasting your time. Mụnwa gwara gị ihe a bụ okwu nke ndụ onwe a pastọ ga-ezighị ya maka ha nwa bụ criminals ihe a na-ezi sef ga-akụrụ ha njọ ahịa they won't accept it mana ị nene ihe nna gwa gị n'abalị ya ị ga-akọnfam ya n'eziokwu make peace with ndị mmadụ kpọta ndị a nọọ ndị a ga-eme gị ka ị nwee joy try ya once ị nọrọ ofu etu ụmụnne gị ahụ dịsị ị ga-adịrịrị fọsto ịkpọ ụfọdụ nye ha ego ha ji egorogodo akwa yie na maka ịfụzi ihe ha ga-eyi ụfọdụ ga-eyi jọmpa akwa ha yiri wee gba krismas 3 years ago ụfọdụ ka na-eyi ọda saizi ọjọọ mpụọ na up best ya ka o yi ihe ahụ mana ike debere 200,000 ị ga-eje dachi ha n'ụlọ ụka ka eburu odoriga why not were ego a ji ego up and down ọ bụgodu nọ ndị a na-ele 10,000 ikpori ya 20 dachi ya ụmụazị bụ unu different ihe ya nụ na that year na that guy that year na n'otu a ka onye a na-eyigo m akwa ya at least eyigo m akwa ya ka ọ chere m nwoke akwa iyi ọ bụrụ ya chere m akụkọ ga na ka ụmụnne gị adị happy onye abụ n'ime elu Chukwu ife onweghị ihe emenwuru Chukwu ya hinye ya ego Chukwu adịghị eri ego oke na ego ọmaghị ihe bụ ego ọmaghị ihe bụ ego ego ị kpatara taa abụghị Chukwu nyere gị ya yes I can prove it ọ Chukwu nyere gị ya ihe Chukwu nyere ebere gị bụ amamihe ọ bụ na ihe ọ nyere gị amamihe a ka iji wee chụwa ego wee chụta ya amamihe a ka iji wee position to onwe gị na the right place amamihe a ka iji wee nene onye a mara na mmụọ gị ka n'ihi ya a convince nwe onye a ọ n'ihi aghọrọ inwe onye a ọ amamihe ahụ ọ nyere gị nọtị mmụọ ọ bụghị ya nyere gị ego Chukwu adịghị enye ego ihe mbọsị ọ kere gị ka ọ nyere gị akọ na uche o ruo olu gị use ya ka sị to whom sense is given let them use it. Chukwu adịghị enye ego ọ bụrụ mmadụ onwe ya gbasara gịnị ya onwe ya gbasara gịnị ya Chukwu bụ source of life source onye abụ Chukwu ị na-ekwuzikwa okwu chi gị ị na-ekwu okwu chi gị ma ọ bụrụ ma Chukwu na ọ na-ekwu okwu ọ bụrụ mmadụ ọ life source so ọ na-enye ego onye ga-akpatara iji nwe ego i position onwe gị ọfụma adị articulated ọ bụkwa article ị ga-adị articulated mmalụ how to position ị na-read the weather read the signs mmalụ na ihe achọwakwa ịkwụ ụgwọ typical example of ya na-ekwu bụ ndị na-alụ yahoo ị nọ with onye na-alụ yahoo nke ya aghọta ihe bụ mmadụ ịdị atalat ka m na-ekwu okwu a na ndị yahoo niile na-alụ yahoo mụ anya ha ga-amụgide anya chiefo ka ikpokobere ikere elu wee na-ekpesa ekpere nyanwa na atalat ọnụ ha na iPhone ya ife a na-akpọ ya bụ notification ọ jee ka ọ bụrụ ma email ọ batara o supe anya ọ bụrụ na ọ bụ nke ọ na-eche ọ gbakwa nkịtị ọnụrụ a na-akpa nkata ọ na-eche notifications o sigo ọnya si ọnya ọmago time ọma mgbe ndị Australia ji eteta ụla ọma mgbe New York ji eteta ụla ebe niile a businesses ya dị ọ machi ya so ya nwa dị prepared dị at alert or smartness ka a na-akpụ ya etu a ka o yi esi megide ọfụ ha na nke ọ bụ nke ọ ya reply ozugbo ọ gụọ ya ozugbo ọ reply ya mana gị nwere ike meseji ahụ abịa ịla arụọla mgbe ihe ji ya reply n'otu ndị mụ anya eme n'anya business efuru ya so ịkpata ego abụọ Chukwu ya eme gị ịkpata ego ihe Chukwu mere gị ụbọchị ọ kere gị ka ọ setụlụ ọgụ with sense na brain ọ gị hapụrụ nke gị ọ lachie nke hapụrụ nke gị onye ọzọ na-eyi zuru gị ya
ịkpọ ya your daddy G.O. pastor daddy ezi daalụ. Take life easy nwanne m, ekene gị. Anyị kuma ọnwa nkwọ ebe a ka m wetara my program isi njedebe n'abalị a. Devil adịghị enyekwuru ego, ọ na-enye ego kama na ọzọ ndị mmadụ na-eje esi n'ụzọ na-adịrọ mma na-akpa ego banye ịtụ asị ma igbugwenu mmadụ onye gị na-emekọrọ egbufuo bukọrọ the money a na-asị na ekwentị nyere gị ego ego ibu na ejire na alụsị ebinye gị ego, that's all. Enwe ekwentị enwekwu ya na onwekwudo nke ị na-afụ anya gị na ya na-akpa nkata enwero ọ na-ekpala ego in a devious way or devious means or devilish means. Asị na ọkpara ego ya n'ụzọ kwụ ọtọ, ọ bụ Chukwu nyere ya nọ na ya nwa decide na ya chọọ ịlụlụ aka ike o ji asị adịghị ya. Gịnị ya meke ihe na-esetụlụ onye ọfụma, ọ dachụ ya gidigidi ewere nke iri eme ego ewere nke ego ga na ọ da eme ya efụrụ ya ife emenwuru mma ya ka a na-akpọ nwa mma. Ụmụ Igbo ya ma alụ unu mma, onye nwere ntị ya nụrụ ozi ọma si n'ọnụ onowu Igbo. Otu anyị si wetali olu n'anya si ya, I believe ekwetara m kwuo na ọ ga-arụ ọrụ n'ime ndị niile na-anụ okwu a for the first time, ndị na-ebi ajọ ndụ ma ndị na-egwu ndị mmadụ wayo n'ọtụ na ha bụ pastọ ma nke nwa bụ onye iji isi gị wee gbazuo ahịa niile je chuzin. Time eruo na mgbe ị ga-enwe sens. Nwanne anyị egburu na South Africa, ọ bụrụ na o nwere ebe a na-akpọ hel mma laiki ka iruo ebe ahụ ị ga-eje ọkụ mmụọ ọkụ ya gbagbughị ebe ahụ ijere ka ụmụnne gị ndị ọzọ ha na-enye anya etu a Lazarus na ọgaranya ha si wee jee na ya ka ha yaba ha nọrọ ebe a n'anya afọ ahụ na-enọ ebe ọkụ na-agbaghị ka ha wee nwee ike chegharịa yipụ rọbichi ha yi nchebe ọkpa n'ụlọ kuru mmiri ṅụọ ka isi dị ha mma one by one. Etu a ka esi wee gbagbusi ya n'Enugu the other time. Nsị na ntu esi gbagbu ha n'ọma alaikere m, o wutere na onye nwụrụ na ya echighata mana as long as ọ bụ ha nwa alaikere m etu esi gbagbuo ha ka ha mara na nkịrịka akwa ha yi na onwe ha pawa dị ya na onye na-agwa ha na onye ọbụla yi ihe a na ọ dị protected. Onye a bụ onye asị arụ na afụn ya agbana n'Enugu gbaa na South, onye makwa ndị agha agba echi mmadụ amazụrụ m anwa Chukwu okwukwe ka nkụ ọ bụrụ nwa Chukwu ọnwa Chukwu enwe ụdị taịm ahụ nke bịa na ame o nwekwa ihe o ji ga-eme. Ọ bụrụ na Chukwu bụ entity na-ekwu okwu nọ somewhere o nwe ihe o ji ga-eme bụrụ gị bụ onye ojii ọnwa gị na smartness na egiri ihe na-ezuzu ọ dịke ya dịbalu ebuto Chukwu a na-ekwu n'okwu ya. Ọ fụchaba ndị ọcha dị smart ọ bụrụ gị nwa isi ike gwụrụ na ehi na-ezuzugharị onye na-atụ onwe ya na mmiri na-atụrụgharị ka ọ dị ka God eji arụ ọrụ. Gịnị ka o ejiri ya arụ? Iji ga-ekpo dosbin ka iji eburu nsị ndị na-ebu nsị. Kedu ihe o ejikere ego mee? Nwa mọnke ezuzu ya ka ị ga-eje na heaven nwa eji eme ọ bụrụ nwere ebe bụ heaven ọ dịghị ka ya emepere gate napụta ihe na-ezuzugharị ka eji emepere heaven ebịa ụsụ bụ ụsụ ebute ya bụrụ ọchọta ọchọ na-ekwu ya onye afọ taa si efu ya echi ya ma alụ na anyị mma ya gaziela onye ọbụla. Onye a nyere 100 million ọ bụzighị obi ya si na ọ bụrụ dozi ọ ya abụ ha ọ ka ha si enye n'ụlọ ụka ka ego ha na-ana ma ọ bụrụ na inye individual ha da-enyekwa like nke a na-akpọ dozi ọfọzie n'inye gị upe abụsọ ọfọzie n'inye gị ịnụkwa chakọm eyi na-enye gị ego mana ọ n'ụlọ ụka ka ego ha na-eje n'ụlọ ụka edonetie a ga-arụ ụlọ ụka ọfụ edonetie a na-eme kibe a na-akpụ ya sinod ebute ego ka e wee kwado ọrụ Chukwu. Onwe ihe na-akwado nwe ofu mkpụrụ ihe na-akwado ya nwe ọrụ Chukwu dị ebe ahụ ya bụ ọrụ ekwensu ya bụ ọrụ ịna n'iyi a na-akwado ndị ori anọtị mmụọ di ya nwe anọkata si na yes na chọọchị na anyị nweziri ego na chọọchị enwee na ego ka anyị nyere ụmụazị aka ihe anụ na di
alụkọtasị ka arụ na ụka alụọ skuul ebe a nọ free onye ọbụla na ụmụazị ya na-agụ ebe a bụ onye ọbụla mamụ ya ma papa ya na-enwere ezigbo ihe ọ na-eme ụmụazị ya bịa gụba ebe a free ma ihe nri ha na-aya na-enye ha nri ha eri nri ụtụtụ rie nri ehihie ebe a free wee naba anaghị eji moto jee drọpụ ha one by one eje na ebe a adrọpụ ndị a eje saịdị adrọpụ ndị a ihe anụ ya mana ihe a ka a kwesịrị na-eme ime ya isi na ọrụ chukwu ka ị na-arụ nkweta anyị bụ chukwu afụrụ anya onwe ebe ọzọ chukwu nọ ego ahụ ihe enye ụlọ ụka nye ya ndị mmadụ n'aka n'iweji ebe na oyi eru ha aka ego a na-enwe wee ka e wee go mikrofonu go spika ka ọ gịnị ego a na-atụtazi mbọchị ụka gịnị ka eji eme kedu ihe eji eme onye kwu na fada enweghị ike ịbụ lọya onye kwu na fada enweghị ike ịbụ injinia onye kwu na fada ya bụ prịnsịpal ma ọ bụrụ lekchọra onye kwuru ya nwaanyị ndị pastọ ji wee bụrụ nọọsụ ihe a ka ha na-eme na-arụ ọrụ chukwu ama m ụkọchukwu bụsị prịnsịpal those days nwanne nke bụ dọktọs gị mere na ha ya nwe aka ọrụ nwe ihe ị na-arụ ị na-agbagharị iji eme biznes ọ gara ịmaba n'ụlọ ụka akpọrọ ọkpụkpọ oku chukwu gbakwa gị ọkụ dị akpọrọ gị ọkpụ oku anụmanụ ọ ga-agaziela anyị n'orie gaala anyị n'afọ gaala anyị na nkwọ gaala anyị na eke n'afịa naanị ụbọchị naanị chukwu gozie unu ọbụla enyere anyị ya bụrụ akọ na uche zuru oke anyị ga-eji wee na-ama ife mmalụ nke dị mma na nke adịrọ mma ka anyị bie ndụ anyị udo bie ka mmadụ mee ife na-asọ mmadụ ụsọ na ife na-asọ Chineke ụsọ ọgazi n'izu ije anyị onye ji ọgazi gwọ ọgwụ ihe o mekwara ka ọ gaziere ya awele n'isi nwoke awele n'isi nwaanyị ihe onye na-eme bụ nke ọma ya ga-arịa ngụ onye ji eko bụ ngụ ọma ya kwanarị ya anyị jebe na anyị ga-ejelu anyị naba anyị ga-analụ kaka ama ama anyị nke jijiji ji ama anyị na mgbe ada akpa azụ ọkpa Chineke ekekele ụwa ebele ụkpa abịa gozie ụmụ n'ụzọ dị iche iche ụbọchị njọ anyị ga-anọ n'ụlọ ihe anyị eme anyị ebe ego dị ebe ihe ọma dị ebe akụ dị ebe a ka anyị ga-anọ anyị achọrọ ije na ebe a na-ebe akwa ebe a na-etinye mba ihe ọma ka anyị chọrọ ihe ọma ga-eru anyị aka ọ galụ mba chuje mmiri chọjiri ogbu ogororo m mmiri anyị chụji anyị echute mmiri doro edo wee nata isi nwa eze ada ata na mba anyị ama ada n'ụzọ ije otu esisi anyị jee nke ọma ka ejizi wesị anyị nnọọ anyị ga-ejikwa n'ife wee bata ka aṅụrị wee zuo oke na ezinụlọ anyị ndị ahụ anyị rapụ wepụ anyị ga-ekwurukwa ha nche ha ga-esokwa enjoy ya the sweat afụfe anyị ji eta ọma na anyị n'iyi Chineke gozie ezinụlọ niile ma ndị nọ on the verge of breaking down ụfọdụ ụmụ nwoke ebu ibu karịa ya na ha maazi nke anyị eme mana ọsọ gị bụ Chineke ya gbaa ume gbaa ha ume n'ụtụtụ gbaa ha n'ehihie gbaa ha n'anyasị gbaa ya ogige ndụ ya bụ na nke ọnwụ dịka anya ọkụkọ si eche akwụ ya ka aka gị dị ike dịgide na-arụ anyị anya gị zube anyị ekwena ka ihe ọjọọ mee anyị ọtụtụ kawara bụ ndị chọrọ ọdịda anyị mana fa ga-echegide isicha isi awọ n'iru ka oke nwe na amọdụ amachighị azụ nga n'iru bụ ndụ nnachighị azụ ka ọnwa ya ma anachighị azụ Chineke gozie okwu ọnụ anyị dịka anyị gọrọ ọfọ anyị siri oge emezu dịka anyị na-anakpu n'anya si ya anyị ga-alarụ tetakwa arụ isi ike ka ụtụtụ ga-eji wee wala anyị ọjị ka anyị gọrọ ọfọ anyị emezu n'isi nwoke ma n'isi nwaanyị n'ebe a ọ bụkwaghị otu ọ bụkwa ọfọ ọ bụkwa oguo n'ewu Igbo eze ụmụ Igbo agazie echi ga-ama mma echi ga-abụ echi ọnwa n'ime ndụ anyị niile ebe anyị nwere olileanya na echi ga-adị n'anyị mma. Good night. I'm tired. anyị ga-emenwekwe program together emesịa ka nchọọ nọmba ya kpọọ ya ka anyị fiksie time. isi m cheta Nnamdi Kanu na ọvọ nna agọ
ndị Maazị Nnamdi Kanu anyị na-agọkwa na-ekwu n'isi gị na ọya dịrị gị na mma na iji ijere na ị ga-eji eji ifere na ị ga-anatakwa isi nwa eze ada atọ na mba ị ga-abata mgbe adịghị anya otu a nwoke anụ nwapụtara n'ikpe ga Chineke ya enye aka metụ ya aka n'obi ka o wee kwuo nke bụ eziokwu eziokwu na-akwụ ọtọ na ha nwanduzi na onwe ha bụ ndị na-ebe afụchago nke bụ eziokwu ha ma na onwe ha ya emenwuzi ya bụ ije ya na-ajụzi bụ ka ihe ha ya eme abana ka sụọ ya nne mana ihe anyị na-ekwu bụ na agba ekere nwa ngwere na oruo n'ọtụtụ otu a ha si jide gị na ha ya arapụkwa gị ha ya sikwa na aka ha ji wee jide nwa ọkụ na ha ara anya ọ bụ ya emezu ọ ga-eme ọ ya ekwu izu nke o ji ekwe ọnwa ọ ga-eme o meghị n'izu o mee n'ọnwa anya ka anyị ji anyị mana ọ ga-emerịrị tutu onye nwụrụ anwụ ga-abịa ụwa onye tara ahụ ga-edochi olileanya anyị bụ na gị bụ Maazị Nnamdi Kanu na ị ga-apụta mgbe na-adịghị anya ị ga-apụta ka ị nwee ike jee bụrụkwa papa maka ọ papa ka ị bụ ka nwa gị nwa ụmụ gị ma nwunye gị ka ha nwekwa ike sorokwa anyị nwekwa obi aṅụrị maka ọtụtụ n'ime anyị na wete nne na nna ha mana nwa bịara ụwa a na-awete nne ya alịrịa na-egbu nwata onye idi father figure in his life nwunye gị na onwe ya na-eke o si n'ọlụ kịta onye idiri ha husband so ị ga-apụta ka ị jee bụrụ nna bụrụ di bụkwuo olu olileanya nyelu so many people maka onwe ndị since April obi na-ekoropụ ha onwe ndị bụ na ha nụ enugwu ha na-anọgoji wute afọ ojuju so Chineke ga-eme ya ka otu ịbụ nna nyelụ ọtụtụ ndị mmadụ n'ala Igbo ka ya bụ ihe ka ọ bịa na mmezu ka ndị mmadụ nwee ike nwee obi aṅụrị ka etikwe mkpu ọṅụ ọzọ ka anụkwa udo ọṅụ n'ala Igbo niile n'isi gị bụ Maazị Nnamdi Kanu ọfọ anyị gọrọ ọ ga-emerịrị ọ ga-emerịrị ọ ga-emerịrị ise daalụ Samuel Ofori esiri nwere ya ngwa bịa chaatị ya m na inbox m ka anyị kpaa maka MTN ga Telecel a ọ bụrụ Mozambique Telecel ga-abụ Mozambique abi Tigo ese yuzugo Tigo ka ebe yuzu Tigo Telecel yuzugo Tigo amaghịzi m ebe yuzugo. Good night everyone.